Hey, na-agabeghị aga ebe niile emene m hụ anyị n'anya. Ọ ga-adị egwu ndị ọcha unu ga-ahụ nwaanụ unu ga-ahụ ketrọbịati. Behold unto me under William Bonk. Ọkwa mmi mụ na William na Bonk ọgụ ka m bịaji ihe. Let us go. Hey, chi ga-ahụ ihe ọkwa ihe anyị megata maka Chineke. Chi ga-ahụ ketrọbịati. Ọ ga-amasị personality m na arrival. Ị na-agụgbo ka nke ibu mma na ọgụ. Ga-aga n'ọgụ ọdụ. Gị na ndị na-enwe dị fakọlti, ahụ na ihe ị nwere fakọlti. Ị kwesịrị ịlụ under my capillary. Gị mara my status. Mara ebe m head ga onto. Ihe awụdo ọrụ ugbo ka m gaji. M gabedo ọrụ ugbo. I am no longer into elephantitis. Ya wa na ahụ dị m n'ime Nigeria. Ihe m gaji ugbo awụ America. Agaje m William Bonk. Ebe Machi. It's not a bonk or bunt. Bob Agria, William Bonk. Oh, ebe m gaje. Nsi William Bonk, m gawa Texas. Ebe Nsi Texas, m baga ala Mary ya o Maryland. Ala Maryland ọ na akwa n'elu Igbo. Ala Mary nke English ya kwa Maryland. So Maryland ya. Isni gaje gibi. Asị m na agaje m William Bonk nọkwa n'ime USA. N'ime USA. Nsi William Bonk ma mbaga na William Bonk nọ n'ime Venatus koso Virginia. N'ime Virginia. Ngwa ka nwaanyị ma bi ebi n'ime Virginia. Ma ụmụnne ya nwere ndị bi na Texas. Ụfọdụ bi na Maryland, ụfọdụ bi na Maryland, ụfọdụ bikwa na Texas, ụfọdụ bi na ebe kasachara ha ebi kasa. Bedanya ma gwago. Nwaanyị a na-akpọ Dr. Chi onye dị ike ni ọnụ Igbo. Ọsọ n'Igbo mmadụ Dr. Chi nwaanyị mara mmadụ nwa gbịrịgbịrị na-agbashi mbọ ike hụrụ ụmụnne ya n'anya ote hụ ga anọ n'anya hụfee ha ofe. Nwaanyị bi na Venatus bi na William Bonk na USA. Dr. Chi na oke di ya wụ prọfesọ. Prọfesọ Ima. Onwunye ya. Onye nke ahụ mma ya mụrụ 11 children. Ndanga nwa ma ndanga. Ya mụ ga anọ mụ 11. Mgbe nne na nna ya nwụkwara na mgbe nwaanyị ma nwụrụ. Mpa ha nwụọ. Ọnụ Igbo bịa nwụọ. Nwakwa ọnụ Igbo wa nwụọ. 11 ichi iguzoro. Chisakane kama aga m awụcha dọkịta na America ụmụnne m aka nwụ. Chisimba na Chineke agịdị ekwu na ụmụnne ya niile nobody will into suffer. Ya wụ ụmụnne nwere ike ga-ata anwụ. Ya wụ nobody will into suffer. Chichi ote a na-esi aga akụ ọkụkọ na crate. Chichi ote no gaga na America na mbazom. Ya wụ ngwa ndị America na-esi efeli nga m ga-aga esi efeli gba America na mbazom. Ka ngwa wote na-agasa ụmụnne ya agaghị aka akụ ọkụkọ. Ya gụrụ ọlụchi ya agafe. Ya gụrụ obi na-ewi ewi. Ọkwa obi iwe onye nyere m invitation. Obi iwe onye kpọrọ m na telefon kọl sị m Chief Imo na m ga-abịa ndị nwunye nwaanyị na ndụ mmụọ fọrịkwa m. M sị m bịakwa na ya ndụ mmụọ fọrịkwa ya wa obi na-ewi ewi. Obi na-ewi ewi wedụkwa ọfọdụ ka obi na Texas ka obi na Maryland. Ọ ga-awa otu ebe ka obi. Ayịda nke bi na Texas ma nke bi na Maryland. Mana ịmakwasị China gaga na ụmụnne ya gụrụ Ebele ya agafete. Ya gụrụ Chi ya agafete. Ya gụrụ Franklin ya agafete. Gụrụ Tochi ya agafe. Ya gụrụ Chioma ya agafe. Ya gụrụ ọbịa na onwe kwana ka ya agafekwara ọbịa ego ede ya na-agụ ha ya na-agụ di ha. Ya gụrụ di ya gụrụ nwa ya gụrụ nwaanyị ike ya gaga kaba na ụmụnne otu agafecha ha obodo Igbo ha niile ọwụrụcha mmadụ. Ya sị mba anwụ na nne ha tara mụ ga anọ ụmụrụ mụọ na none of them will into suffer. Ya were nwere onye n'ime ha ga-ata nwụ. Ha niile apa America otu ya gbawara akpa. Ada nne ha mewe mmadụ gị ma gị nweta nwanne nwere nwanne fụ nwere nwanne ka ya n'ime obi ọwụrụ ụmụnne ke ga-ahụ nwanne ha obi akpọ ya gafe ebe ya sị mba ka naanị ya wụrụ ọgaranya naanị ya wụrụ onye n'obodo Igbo ụmụnne nọ n'ụlọ na-ata ahụ. Ọ bụ si antichi so no not into my capillary. Ya enweghị ike ikwe ya enweghị ike stand under her womanhood. Ya wụ n'elu ụmụ nwaanyị ọwụ nsọ ụmụnne ga-ata ya kpọfecha ụmụnne ya obodo Igbo. Makwa taa ka ọ na-eme bende taa ube ndị 28th of April 2019 ebue ka m gaji nye m gaji ụgbọ ahụ na aircraft ndị America. Ojibia kọrọ obodo dị ka mbụ ihe ama akpa m ji agọ na asagara ebu na ọrụ ugbo asa ọrụ ugbo nwere ndị ọcha ụkwụ jụrụ ha oyi ha da arụli ọrụ nsị m gara ha n'ebe ụda agara egbu ebe ndị ewe venture into agric
agrik ọ ihe m gụrụ na skuul ahụ m agrik a na-eme ka ọ chọwụzi ihe ka anyị agrik wụ ọrụ ugbo ka ọ chọwụ ka ọ chọ ka anyị mana ihe m gaji ugbo ewa agri USA ọ bụrụzie n'ụlọ anyị ebe ka m mega ya bụ agri USA katapọt maka ụmụ nnụnụ niile anyị na-ahụ na TV na-efere nga ihe m ga-agbagbu nnụnụ na-agbagbu m na-agbagbu mmiri ha anọ mịa ha ụra azụ visas m rugba m garụ ha na under plane nwere onye ọcha m ga-asị ha gbaju na-agada asị m visas ndị ote mba ịga ngarụ ha na ngwa m sị antichi anyị na-ewish gị happy birthday and bedbug asị m bedbug good luck anti birthday happy birthday and good luck ahụ ihe m ga-asị ya m sịkwanye ote ọ dị ekwe onye Nnewi o ana m aga ya na Nnewi mana abịala mkpa oku ha sị elodo hụ na anọ ha na Luxembourg emeghe egwu ha na-eme so ihe m gaji ihe ugbu a so biko lele m anya n'ụlọ ekwela agụ n'ụgbọ ego m ọ biko bịa gụrụ m na ka ebe ọ nọ Kimen katapila na-enwe dubere kwụkwọ gote kwụkwọ ga ahụ ọnụ ndị ụjọ nwa ihe ke biko chim na asụpọ ibole nwuche kraf bịa Aaron ị ga-agbara aka Aaron gbarakwa aka ịgbala aka na Baịbụl gbara aka n'elu ụwa chim na ahụ pụọ Luxembourg m gaji enwe ebe ọwụ Williamburg m gaji enwe ebe ọwụ ebe a na-akpọ afọ ọnụ na ebe nwere visas nwere handicap a na-eji akpọ amị na asam handicap nwere letra ebe ha na-akpa ebe akwụkwọ na na-eji aga Amerịka nwere aha gị nọ n'akwụkwọ ndị asị bịawa agaga nnọdụ biko nwaanyị mmadụ lechara m anya sị ya hụ dọkịta ngarụ mgbe ele m anya n'ime ahụ mara ihe na-arịa m ọ bụ isi m ọ bụ ị na-ewu ewu sị m na nwunye nwaanyị ọ wụ a Polish dọkịta nwere Polish iwu mma ihe na-adịghị ụmụnne egwu ngarụ ngụgwa m si ya Dr. Chi ọ bụ ị na-ewu ewu na ndị bie sịga happy birthday ma Tochi na ndị bie sịkwa ga happy birthday mana otu ndị Anambra na-echi asụ ọ sị ruo nsị ya chere ego ka m kwụcha Tochi na ndị be ya ha na-asị happy birthday Chioma na ndị be ya fa na-asị happy birthday nna so na m garụ ha na Virginia ọ ebe ngaji ihe ugba m so Dr. Chi na Oluchi na ndị bie ọ kafe ndị Anambra ka fasi asụ Oluchi na ndị bie fasi gị happy birthday Tochi kwana na ndị bie fasi happy birthday Chioma kwanu na ndị bie fasi happy birthday na ndị bi na taxa Tezaku ta something ọ ihe mma ihe bidoro na ata ihe edizire then ịbịakwa na Maryland ya wụ na ala mmiri ndị ọ bụ ị na-ewi ebi wụkwa na ala mmiri ahụ ka obi Maryland ebe ka ọ bụ ị na-ewi ebi ọ bụ ọbata otu gị ma na nwaanyị mmadụ batara nwaanyị jiri mmụọ nsọ Chineke so onwe ya ahụ ọ bụ ị na-ewi ebi na ndị bie sịkwa Antichi happy birthday ebele nwanne ọ bụ ị na-ewi ewi enwekwara nwanne nwaanyị wụ the president of ndị ogene na Virginia ebu happy lọlọ ndị ogene women ọ bụ ya lọlọ ngọ ọkpọ kwa nwanne nwaanyị lọlọ ngọ ọkpọ ọwụkwa nwanne Dr. Chi ọ sịkwa m Chi happy birthday ihe niile gbasara ha family ha niile ma obiọma o na ndị bie fasikwa Antichi happy birthday ma ụmụnne niile their relative relation ma acrimonial relation ma international relation ma mụ nwa ọkwa Chief Imo na my crew anyị na-asịkwa ya ma gị ma hụ ọnụ gị na idemere ka ewu anyị niile gbakọrọ aka tikọta ọnụ na-asị Antichi happy birthday a na-akpụ ire n'ọnụ ka ndị ọcha iwe anụ ọja kịta akpọ ya ka ndị Nigeria nye awụdo Nigeria ka anyị shut up your mouth nkwo gị kwuo happy birthday thank you gị ma ọnụ ka ọchị ọkụkọ happy birthday gị bọsa ma asa maka Chineke m nwere mmanụ gbuo ogo riri dem you so therefore happy birthday Dr. Chi long life and into prosperity you are favored all ratification in any mugulitification and all insophistication you are favored now and forever ma gị na di gị unu ga-ebi ka nka unu ga-afụ ụmụ unu
ụmụmụnụ ga-afụkwa unu ọ bụ ị na-ewu ewu ịbụ ezigbo mmadụ your favor will remain be favorable gị na ụmụnne gị niile biko kwe antichi anụrụ m sị onye ọbụla ị chetara onye ọbụla mere 1 year gị nye ya $100 onye mee 100 years gị nye ya $100 ụmụnne gị niile lekwe mma gị mụrụ m n'Imo steeti tụhapụ m ga lụọ dị na Nnewi ka ọ wụ na Oraifite biko nwanne this next month ga-awụ my birthday ihe m na-eme 37th year birthday so ị ga-agaga ya nọ $337 USA ị ga-enye m ya m gapụgo na nwanne m antichi happy birthday in you on ime ka na happy birthday in you happy birthday happy birthday happy birthday in you Luxembourg I will come Williamburg here I come Williamburg here I come with you. With Orobom I come. Farmer! Williamburg here I come. Ebe! Williamburg here I come. Ebe! Williamburg to Shehole Nala. Williamburg here I come. Hip hip hip. Hip hip hip. Aga enwe ihe ọdọ ndọcha ga-eje enye m visa. Ọgụ na mma ha ma na nwụ agricultural implement. Ọ ihe m gwụ. Thank you. Obi na-ewu ewu na Dr. Chi. God bless you.